Urugolo. A na-ebulu kwa mmadụ n'ọkụma. Onye mee nke ọma. Ebulie ya elu. Si ya jide nke o ji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta. Wee kelee Eze-Ana. Eze-Ana ga-adị. Eze-Ana gochitubelu. Eze-Ana gochitubelu. Nwoke ọma na Oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochitubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmalite eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmalite eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochitubelu ga-adị. Ugochitubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị ụka eriga anyị fọnta mbaki ndị oche eri anyị fọnta mbaki fọja sikala aka ọgọdị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma ulu Baịbụl bịa akwụkwọ akụkọ mebekwa chọọchị fa obodo ụka adakwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba. Ka ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na Oraifite na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia, afọ mgbe Ogbuefi Eze-Ana Ugochitubelu na Oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu, isiokwu anyị dị bịa, why you should respect the burial wish of your departed relatives. Very important. Ọ bụrụ na ị gee ntị, you will learn what will help you for life. And again, it will help you to solve some of the challenges lots of families are facing today. Ka bụ ihe kwesịrị ịma, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Nọvemba ka na-aga n'ihu. Ụbọchị ikpeazụ n'ọnwa Nọvemba bụ Thursday next week anyị ga-achịkọta ya. Na ya bụ ụbọchị ya nwa, sọsọ ndị so na aja ga-enweta ihe onyonyo nchịkọta ya na WhatsApp. Ịma na ya adịghị show ihe ọrụ na social media. Yes, maka na ọ dịrọ necessary, bụrụ ihe anyị maka ya wee bịa. Ya bụ sọ ndị so na anya aja. Aja agba aja mbunye elu, aja epụtụghị. Aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. November ka o nwere 2 years anyị bido ya bụ aja. And o nwere ndị na-esonye na aja every month since that time roll down. I can tell you, I have ndị na-show testimonies na social media, ọ bụrụ ihe anyị maka ya bịa. But I can tell you, n'ike dị na aja na-achụ n'Igbo. Distance abụrụkwa ịbadị a na aja anyị na-achụ ma ọ bụ n'ọrụ anyị na-ahụ na tempụl. Nwere ike isonye na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Ihe anyị na-edere bụ forward ya 3 prayer requests. Anyị debe na tempụl na-achụ aja na-aga ọfụma, na-ekwubi okwu n'isi gị kwa ụbọchị ọbụla gaje na ọnwa anwa. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja nke ọnwa Disemba, ebuku ego ya oredi, ihe ị ga-eme we forward ya 3 prayer requests.
mee donation token to the account number. Chat them na WhatsApp and one other details I need for you in order to book. WhatsApp number get you and what I'm send their message, I will respond. If I am busy, my PA will pick it. 0813 8243 871. I repeat 0813 8243 871. Then I can buy any room. I will one day I watch your room, Sena Eze-Ana TV. I won't get Chankuzia. They shall eat yourself, but they shall kiss your mother. Jenna, my YouTube channel, Obuefi Eze-Ana, go to Bolorip. You watch here, I got Fukun cousin doors, I am a cousin ordinana, Obachobana. I got over 1,000 lectures. My YouTube channel, my canal cousin, ordinana, Obachobana, over the years. Yes, Kabi Hegama. So, I won't ensure email to our. You can subscribe or like, because I say, I'm going to watch the Eze-Ana TV. On one Hollywood movie of the watch na channel. I'm on English movie. Jenna go to movie productions na YouTube. Watch share and the man. I'm going to Igbo movie. Jenna Eze-Ana TV and Hollywood movies. You watch Bazia. Kabi hiko selema. Then kaya kama niru na ihe ndozo iko sele ema ụbọchị taa. Mana before echefukwana na 1st of December every year. Now, our Lord feast in the temple for the difference of the temple. Yes, no event. My birthday, no event. You are invited. Only in unknown, you are invited. But I hear one way. Where can the party to go to take me? Price times 2, very plenty. So, in unknown, you are invited. Then, I can buy any ụbọchị anwa na ihe anyị ji maka ya wee bịa. So ọ bụrụ na ịnụ ọnụ m gwakwa ndị ọzọ ihe anyị ji wee bịa n'ụbọchị taata bụ nkụzi anyị ụbọchị taa dịka esi wee kwu bụ ihe kwesịrị ihe kpatara na ị ga-agba mbọ fụ na idebelụ ntụziaka ọbụla onye ọbụla wụ ya relative ya mgbe ọ dị ndụ etu o si chọ ka afọ ya ige ntị ihe amụta mmeri tens na nkụzi taa. Ihe na-achịkọwara gị bụ na nke mbụgoro marụgoro na burial akwamozu ị na-enye onye nke gị befitting burial ị ga-enye ya bụ ime the wish of that departed relative. Ịghọtara ya? O nwere onwe ike ọbụla ọdọ justifiable gị nwee sị na befitting burial bụ at your own instance etu isi wee fịa. Ọ bụrụ ya, that burial can never be befitting. Ma ọ bụrụ na onye anwa a na-akwa nwere lay down things, lay down na-etu a ka o si wee chọ ka akwa ya. You can only say na burial dị befitting ma ọ bụrụ na o suit to the wishes of that departed relative. Ịghọtara ya? Yes, o nwere ka nchọ nkọwarụ na ihe na-amara. And ihe a kpatara na ọtụtụ family nọ n'ọkpọkọ ihe ha mere. Yes, nke mbụ ka nkọwarụ na ihe ụra ghọtara because ihe ndị alaike na-akọwa nkụzi anụmanụ ọkwa na-akọwa ya ka o doo gị anya bụ na ị na-emetụrụ nwata awọ n'ikpe okwute, ị na-egosi nwata awọ n'ikpe okwute na-emetụrụ ya awọ aka maka na awọ na okwute yiri. Onye ka m ji ewepụta my time and energy ka nkọwarụ ụfọdụ ihe mara because what you don't know is only a mystery to you. Can't life of a human being. I want the life of a human being then will face by face. And in any given time, mother over on earth. Ozi ihe na-abụ, osi na-abụ, mgbe na-abụ ka ekwe na-akpọ dike, ọkpọ ya na ndụ, ọkpọ ya n'ọnwụ. Mbosi ahụ ọmụmụ mmadụ be very important. Onye agbata anyị ga-celebrate our birthday. Maka na ụbọchị anwa, ụbọchị dịka ụbọchị anwa, ụbọchị ndị anjelu nke Chukwu na mmụọ niile na-agagharị na-eme mma n'ụbọchị anwa. Ọ shala onye anwa in this world of God's matter. Ghọtara ya? Na ụbọchị ọmụmụ mmadụ na ụbọchị mmadụ na-ebu n'akwụkwọ be very important.
So as in na he who wear shoes know where he put his him. You bury somebody according to his or her belief. Ihe anwa onye anwa kwenyere na ya na ọ bụ ihe ga-agladị his or her heart. Maka na ya bụ ụbọchị a na-ekwu abụrụ for you. Ụbọchị ọ bụrụ ụbọchị mmadụ nwụrụ a na-eni mmadụ. Asị na ụbọchị a ka a na-asị ya farewell. Mommy, daddy, jee nke ọma. O nwere ihe dịka befitted karịrị n'imere etu ahụ osisi gị mee wee sị ya mma mpa jee nke ọma. Ịghọtara ya? Now, ọtụtụ ndị mmadụ na-eji because of greediness and selfish interest ji aka ha sị ka ha jee njigharịa ebumnobi onye nke ha nwụrụ anwụ. Ndị mmadụ na-emie which is very wrong. Ịghọtara ya? Ndị mmadụ na-emie eneghị anya na onye debere akụ na ụba a na-azọzi kere ebe a ya emie. Onye ọbụla chọrọ ka ọ bụ na ọnya ga-enwe access to the man's cup na ụdị ka ọ bụ na ọnya akwarịa ka o wee were evidence wee chọwa the claim nwa the man's wealth. Ọ bụrụ na nwoke dị ndụ sịrị gị na ọ bụrụ na ya bicha ndụ nwụọ gị nye ya ebere etu a, ọ bụrụ na ị nwere context, ị nwere any genuine reason, bring it out when the person is still alive. Ọ bụrụ na logic eri ya mgbe ọ ka dị ndụ, convince ya why na ebe ahụ otu zuru abroad the best. Ọ bụrụ na ị convince ya na ebe a ka ọ chọrọ ka enibie ka o wee zuo ike, then ọ bụrụ na ị convince ya so be it. Ọ bụrụ na ị kwuchara the person insist ya na ebe a ka ọ ga-abụ m ga-anọ ebe ezumike ebe a ga-edebe this my earthly body, earthly cloth, please respect it. Maka mpịawa azụ ịtarị mmụọ. Ọtụtụ ndị mmadụ ihe ha na-aya kịta bụ ịtarị mmụọ na-apịa ha. Onye a nwere ike na-agagharị na be dibia, ma ọ na-agagharị na be spiritualist, ma ọ na-agagharị na be pastor, ọ na-achọ solution, mana ọ simple instruction, do this. So gịnị ka m na-achịkọwa bụ ọ bụrụ na ịghọta na burial bụ is last respect you give that particular person, that departed soul, that is the last respect you give. Do you think that by changing the wish of that particular person that you are giving the person the last respect? Do you think when you, out of your own ignorance of how things work, decide to disobey his or her orders? Him or not the greatest disrespect he gave your job. Disobey the person's order. Ọtụtụ ndị amara ife dị awa nọkọtasị na onye dị ndụ kechie ebe ndị dị ndụ ekegharịa ihe abanyụ. Ebe ọbụla ekegharịrị ya, ebe ọbụla a hapụrụ etu esi wee mee ihe, etu onye nwe ihe si wee mee ihe, maka na o nwere na-eke mgbe ọbụla ekwugharịrị ya jee nere nya family ọbụla ekwugharịrị the wish of the onye the diseased person, that past family will never know peace. Ha dị enwe peace. Peace nke mmụọ and peace nke mkpụrụ nke physical. You know why? Peace nke mmụọ and peace anụ will keep on eluding that family. You know why? Nwatakịrị sị na nne ya amaala ha ụra amaala ha nke ya. Nke mbụgoro na mgbe ọbụla ejere sị ka ịtọ ọnụọ the wish of that person, imego onye anwa discomfort, imego onye anwa as in echeta ebebe, imego onye anwa ka onye a na-eche egizi ihe ọ ga-anọ na mmụọ instead of concentrate na mmụọ na-eme ihe o kwesịrị ka ọ na-eme. Ọ nọrọ na lament, ndị a mechalụ disobey my orders. That particular person can never be an asset or ma be useful for that family. Ihe na-achọ ịkọwala gị bụ kwụsị ego gị, kwụsị ime maka ndị anyị bụ, kwụsị ime na maka onye na mba odogwu. Onwego ndị ka gị ogologo ka gị mkpụmkpụ, ndị ka gị bute ike, isi obere dị ọ dị enyere ha bute ha nọ na mpịawa azụ. Ana m achọ ịgwa gị maka na ihe onye anwa niile mgbe a mụrụ mmadụ na mgbe onye ahụ na-ebu n'akwụkwọ na anachukwu, ihe onye anwa niile bụ
to show him or her love and see a jee nke ọma. All now the greatest wish ị ga-enye ya relative, ya departed relative, ka obi ya wee nọ na ndokwa, ka o wee nọrọ n'udo, ka o wee nọ na aṅụrị maka ihe bụ ọtụtụ obi ya ka emezuru ya. Mgbe ọbụla famili ọbụla nupụrụ isi ji eme ihe abụrụ ihe the wish of onye nwụrụ anwụ na ebumnobi ya, the person will never be at rest. Onye a ga na-ebelieve na ndị a finally ịma ihe na-enye onye aṅụrị. Akwamozu a na-eme ọ maka gị nwa, ịmara na single act ọ bụla eme na akwamozu nwere ihe ọ bụ n'ala Igbo. Mana ọtụtụ ndị mmadụ aghọtara na o nwere otu Igbo si akwa ozu, mana ị nwere ike iji akwamozu chere ihe niile a na-eme ụfọfọ. O nwere ihe a na-akpọ igbu ngwu ma ọ bụrụ na nwoke nwa ezinụlọ like the father of the house gburu, akwasịa ya bụsị ya na-akwụ ya. Enwere ndị nwe ozu, ma ndị nwe ozu ndị ikwu nne ga-abịa. Ị na-akwa ihe ebe a na-akwa mmadụ, ị ga-afụrụ na ndị ikwu nne ga-abịa. Ha bịawa, ha ga-akpụ ihe dịka ewu ma ọ bụ efi as case may be, ebe dị ka aka ha, mana ewu ugoro nke bụ omenala ya, efi uzu uko. Ha bịa sị na ndị nwa di ya na ndị nna ochie na-ege ntị na maikrofon na asọmentị a na-eme ka ị mara ihe a na-eme. Ị na-ege ntị n'ebe a na-akwa nwoke ọbụla nwụrụ, ị ga-anụ ka a na-ekwu na ndị nna ya ochie na-abata akwa. A ga-anaụsụ ya. Ọ bụrụ na ha bịawa, ha emekwa gara gara ka ha si eme egbe ọhụụ ụta, maka na ndị nna ya ochie na-abịa. Obi na-agbọ ha na nwa ndị a na ha nwụ. Bịafọ ọ bụrụ na ha mechie, ha eme ihe a na-akpọ na ha gagharịba kwuo na ha na-egbu ngwu gawa onye mee mmemme etu esi eme ya. Ghọtara ya? Ọ bụkwa nnọọ nwaanyị asị na a na-agbaze chi, onye agbata na nwaanyị anwa a na-akwụ ụbọchị anwa, ihe anụkwa ka anaụsụọ na ndị nwe ozu na-abịa. Ịma ndị nwe ozu, famili ahụ isi nụta nwaanyị, obodo ahụ isi nụta nwaanyị, ụbọchị ahụ a na-akwado woman na be di ya, echefukwara na akwụkwọ nwaanyị a na be nne ya. Ọkwa ịma mgbe gburugburu, mgbe ezi dị n'ụkwụ ụkwa, ọ na-abụ nwaanyị nwụọ n'ala Igbo, a na-eburu eje nye ebe nne ya. Ama na ụfọdụ agha nwere ọnọdụ ihe a nwere mgbe omenala Igbo. Yes, go and verify. Nwaanyị nwụọ na be di ya, eburu eje nye ebe nne ya. Etesi eme mgbe ezi dị n'ụkwụ ụkwa, emekatazie ewee na-alọjik si na di na nwunye gbuo ofe isi. Nke abụọ, kere ihe a ya agwa ụmụazị ọ mụtara ebe na be di ya nwa na-ebiri nne ha. Ewesizi oke na ihe a na-emezi mgbe abụ a ga-eje bury ya the corpse na be di ya. However, the spirit a ga-esenaga spirit ya back ebe nne ya. Ime ihe eji eme ihe bụ ka ọ ga-agba ọchị ihe n'ụwa ọzọ, ka ọ nọkwa ụwa be nne ya wee ebe o si wee malite ndụ. Ịghọtara ya? Eziokwu na o nwere ike o disaidizie n'ụwa, o nwere ike anyị dara be nne ya akwa ma ọ na be di ya ebe ahụ ya dị. Mana ihe a na-eme, o nwere ihe a na-akpọ ise na gangage ntị. O nwere ike ụfọdụ na-eji akwamozu ihe a na ọwụ item 7 ebe ahụ eri nwa, mana ọ dị pay attention. O nwekwara ike ọ dị-eso ụmụnna dị eme. So mgbe anwa ndị nwe ozu, bifo a na-akwadata ozu a, ndị nwe nwa abịago gudo ihe a ga-eji nye ha, ihe a ga-enye ha asị ndị nwe ozu. Ewu ya adị ya, ụfọdụ ya ji ya adị, ọkụ ya adị ya, ihe niile ha gụchaa ihe na-akpa awọma ha ya ji right. Unu eme ka ya available. Ụbọchị a ha ga-abịazi ozu a na nwanne ha nwụrụ, ha nwere ike bụrụ ewu. Ọ bụzikwarị na onye ndị kpatara nnukwu ego daiz ọgụ ya nwesịrị ndị ọgụ nụcha na ụmụ ya, ma na onye na-anụ adị ya wee kpukpu efi ya. Mana nke bụ eziokwu na-emesịa mmemme a, ndị nwe ozu anwa ga-abịa nke ha na-abịawa na mgbede ihe dịka ebe 4-5 ha na-abịa na ha na-eso na ndị ikpeazụ na-abịa. Ha mechaa enye ha right, ihe afụ na ya enye ha na-achịgharị akwa, nwe ha na-akpọ ịchịga akwa. Ezupendịrị etu obodo si eme niwe chịga akwa, eburu foto nwaanyị a bụ ife a. Ihe niile ahụ symbolic art.
then onwe ha na-akpọ ngịga na ngịga anyị nwere ihe ndị ọzọ dịgasị ya ma ọkụkọ ma ji ma ihe niile dị ya na ihe a na-ebinyerefa bụ to take the spirit back to the fatherland. Abịakwa na be ndị ya echefukwana na abịakwa na be ndị ya na akwụkwọ nwaanyị anwa yes ọ na-agba etu esi ebi ya ebute nwaanyị na mọchụarị ọ bụrụ obodo dị nso eje na be nna ya emeghe ya ụmụnne ya afọ ya agbapụ egbe eburuzie ahụ ya a na-asị ya nnọọ a na-asị ya ada nnọọ a na-asị ya ada nnọọ agbachara ya egbe anwa sicha ya nnọọ na be nna ya a na-akpakwara ya na be nna ya eburuzie arụ ya jee nie na be die beri ya na-aga n'iru den beri ya na-agazi n'iru na mgbedesi mgbe ndị nwe ozu ndị be nke nwaanyị a ga-agụpụta mmadụ one ma one fọm ụmụnna ha enwebe ha nweke were ofu bọs ha beje na be di ebe a na-anụ ya ndị be di enyezie ha ma ewu ma ụmụ ihe niile ahụ eji ihe niile ama ngịga anwa all symbolic act eweruzie wee na mgbe ha na mfụ ha nawa ifu na a ga-agba egbe a ga-agba iri mkpọnana mkpọnana a na-agba ikpozu abụ ka agbazie chi ihe ọ bụla na ya mgbe nwaanyị na-eji ije eji ọ na-eji ije dị wutiwo spiritual forces dị be nna ya ịma ọ na mgbe gburugburu nwaanyị na-ebu okwu chi ya nwee na-eji ije eji ịma ọ na ụfọdụ arụsị na-afụ like edo ma ihe niile asị m ụfọdụ arụsị na-afụ dịka ugwugwu ụfọdụ arụsị amụ nwaanyị bịara ije dibịa wee bịa ịmara so ọ bụrụ na nwaanyị na ọbịazi ihe a agbazie dati chi ya nwa ihe ọ pụta bụ na-agbazi chie na earthly living that particular woman bịara bie na family a has ended. So egbe a na-agba ka eji agbasaja gbuchi ka ụmụ mmụọ asopịa bụ ije dị wee bụka gịnị wee so spirit ya wee nachiga back nweta bụ ị na-eje ụka ma ị anyị emecha mmemme niile mana gị nwa adụtọ na iwe onye ụka eriri gị eri ịgbarakwa ihe niile a na-eme mgbe a na-akpụ ozu nwere ndị okenye nọ n'azụ ụlọ na-agụdosi ụfọdụ ihe na-akpọ oku ada so that's normal thing. So ihe m ji ekwu bụ na ọ bụrụ na nne gị ma ọ bụ nna gị sịrị gị biko na nwụọ ga-ebukwana eje friji ya nwụọ gị kpọọ ndị mmadụ ndị ụmụnna ma ọ bụ ndị ọdịnala ka ekpere ya ekpere ka ụfọdụ isi ya wee nie ya mgbe unu nwetaziere ego unu kpaa ya ana m adọdo aka na ntị mee ihe a otu o si gwa gị ka ihe esi ya dọtara ya ka m kọwakwara ihe kpatara na ụfọdụ ala alaiki ije friji o nwere ụfọdụ ada like ije friji because of autonomy and the subjecting the body to more further pain in the name na-eme environment. Ịmara na o nwere ndị a na-abịa abịaghị ime environment na o nwere ebe a na-eghewa ahụ onye ahụ chọta pain ma ebe a ga-agba chemicals and nwere idea ihe na-achịkọwala gị bụ na o nwere some processes a na-eme mgbe anwa and o nwere some achọrọ ya. So for that reason ọ sị gị nya nwụọ gị were enyi ya na gboo mmadụ na-anwụọ akpọta ndị na-edekwa ozu abịa were ma chemicals ma akpọwazi afọ ya wee chekwaa aja bụ ozu ozu a nwere ike ịnọ 2 days or mesis kido ọnwụ na o nwere nwa ya na-eche ka ọ bata a na-eme na gboo emechazie nke enyi ya onye anwa ọsịzi ụnụ mgbe ọnwụrụ nwere ego unu megịnị ụnụ kpaa ya. So etu a ka esi eme n'ala Igbo ihe m na-achịkwara gị na onye anwa sị gị mee ya etu a esikwana na iwu na ibutere ike na nke ikpeazụ a ka ije tinye na mọchụarị ka ị wee ka bụsị ndị ike ibe gị ga-abịa ka emee were ebere ya kwuo okwu ekwuo n'anya gị den ka ị wee kpọta ndị otu ndị a na-eji gasketi eme show achọrọ m ije kpọwa ofu kọmpanị afa onwe kọmpanị ama ama ha bịara na-agba ụmụ egwu na-atụ niile eme na-atụ mmadụ jonjoloko ọga ihe niile ị na-eme nne gị ma ọ bụ nna gị ọpamitiri ya ọ bụrụ na ọsị gị ga-eje na mee ụmụ jonjoloko a na-eme machin parade na-eme ụmụ ihe fọ na ọsịrị gị mee ya ọ bụrụ na o kwuru okwu n'ọnụ silent nke ọbụla gị mee okay no problem mana ọ bụrụ na ọsịrị gị my son don't do this please don't do ya maka mpịawa azụ ọ nwego ọtụtụ ndị mmadụ si n'ụzọ dị etu a na-eresi bụ mpịawa azụ ọ na-eme n'ezinụlọ ha. O nwere ofu onye ma ya akpa afa onye anama ya akpa afa wee ezigbote onye nne ya bụ ezigbote onye ọdịnala
o nnukwu onye ọdịnala wee eze nwaanyị, mana nwoke a amaghị ama na-eti egwu. Mana anyị nụrụ na nne ya gwara ya na ya nwa onye ejekwara friji, mana nne ya obodo eje friji ụdị ka na maka onye ya wụ na ya bụ nnukwu mmọnwụ na ndị nnukwu mmọnwụ ibie ya abịa ka o mechazie ya bụ ihe o mere ihe aka o wee nweta vengori ọkwa eziokwu ka ndị nnukwu mmọnwụ ibie wee sị na ụbọchị ha na-emekwara na ndị otu ndị ji kasked agbara egwu bịa ka o mechazi vengori a kpachazie nne ya dọ ha foinoyi that's not that foinoyi ọgwụ nke nna achịkwara gị bụ ịdịkwa na tempted iji si ka ije mee nka. Ngwa ọtụtụ ndị mmadụ emere ihe atụ ha chọrọ ha na-enwe nsogbu maka ịmara ihe na-atọ onye ụtọ. The one of the king of France mgbe ọ nwụrụ o kwuru mmadụ onye ya chọrọ during the burial ya, ọ bụrụ mmadụ niile chọrọ nke na-ekwo ekwo. In fact, those burial ọ ya ahụ abịasị ekwo a na-ekwo ndị mmadụ a na-ebe akwa ude distraction to even to departed soul. Ịmara na onye agha na-akwụ ụbọchị ya nwa na-anọkwa alive ụbọchị a na-akwụ ịmara ka ị na-emezucha awama niile na-emechi adị ebere ya dịsị gbaa egbe o wee megide ojebezie na ọnazie na ndokwa. Ịmara onye a na-eme burial ya na-adị active that day ara mana ọ bụrụ na ị nwere anya ime mgbe ihe ama na onye ala ya so merie etu ahụ o si weta ka o wee nwere aṅụrị wee sị ụnụ jee nụ nke ọma nọdụ n'ọfụma. Ịghọtara ya? Etu akụ na ya ga-esi wee mee onye awụ ugwu ikpeazụ na ya kwanyere ya ka ọ ya wee ruo na mmụọ that cordial relationship na ụnụ kwanyere iwu onwe ike na-elọta ụnụ. Maka na mgbe ọbụla ihe ji asị gị kwa mmadụ bụ na ịgwa mmadụ obi aṅụrị dị ya onye dị earthly secular, maka na each circle na-ebido mgbe a mụrụ gị na mgbe e nwere secular ahụ ndị ya na obi aṅụrị ka ọ ya agba nwụnọ nka ya eri nkaneche gị na ori nkaneche ọkwa nna ọ ga-esonye n'otu ndị ichie osonye in happiness. Ka nkọ aka bifo mmechie ekwu na nkụzi anyị eto ogologo mana ikpe ge ntị ghọta. O nwere akụkọ akọrọ anyị maka ofu soja nwa okorobịa ọ sị na mgbe ya na-etolite na o nwere ofu nnukwu onye agha onye amị nwụrụ na vileji ha ya wee jee ya obere ya wee ihe na-atụ ụtọ machin parade soja si ma datị ya machin parade na-atọ bullshit. So machin parade aka emecha nwa oge anyị emegide agbanye egbe elu so ihe ndị a bụ ihe tọrọ ụtọ wee sị mba ya ejebe amị n'ụdị nkwanye ugwu a na-amasị ya o wee jebe amị akọ wee kọọ nọ na-alụ ya wa bịa after some time ewee nwee ihe asị furunu na barak ewee sị na wee jụba ndị niile nọ duty o nwere onye pụtara na ọbụ nya ka aka ya dị ya ewee si oke for that reason na a ga-achụ ndị niile nọ duty that time o so na ndị ha mere affect ọ na-ekwu na aka ya dị ọcha. After many years ọ ghọtara 4 years down the line ọ ka na lament in fact o face depression. So finally ọ nwụrụ na that depression maka na ọ na-asịkere ihe ya ebido n'ụwa na that is vision ya to receive this kind of honor na ọ bụrụ na ya bisie ndị ya. So all lamented that fact after ka a chụchara ihe ahụ ọ bụrụzi mmadụ ọ bụrụzi onwe ya ọzọ tiri after 4 years o ji wee. Then after ka ọ nwụchara some months about 6 months o ji wee nwụcha o wee bụzie na ihe a dịka mee na baraki wee mechaa wee chọpụta onye na outside na-ekoda wut ndị inside na-anyụ ihe na-esi na baraki. O mecha mgbe ejigbudezie this particular new person o wee reviewzie etunyere one of his friend ndị achụgoro achụ so n'anya achụrụ achụ so koda ịbụọ na mgbe tere aka wee mee nya bụ ọtọ nọ na baraki ihe a na-achọ. Mgbe ahụ ka eji wee tres wee chọpụtazieri onye aka ya dị na anya bụ ihe agha furu na baraki na the other previous set achụrụ achụ. Wee chọpụta na akara isi nwoke a onye amị nke a mechaziere nwụrụ mmụọ na aka ya soro na ndị plan ya mere nya bụ ọtọ nọ. Ndị amị wee sị oke na a ga-ejokazi na bekee akpọchighị ya azụ ebe ọ bụ na-achụrụ ya in error. Mgbe e rụziri ibe ha family ha wee sị ha na onye ha na-achọ n'ọnwụ some months back 6 months ago out of depression maka ihe mere ya na ọ bụ mmasị ya ka o receive those marching parade that honor God of honor. So ndị amị wee mechaa wee sị okere ebe ọ bụla na ọ nọrọzi ndụ na nwa ihe ọzọ ha ya eme na ya bụ family na ya akwụkwọ ụgwọ arrears of that 4 years ya nwa ọ nọrọzi na amị.
then and then ha kazie ụbọchị a ga-abịa ka ha bịa merie befitting burial, that is normal burial etu a si eme wee gbanye nwere mana before nchefuo mgbe a that girl that man nwụrụ that 6 months ahụ o ji wee nwụ before ndị amị abịa he keep on tormenting family members. Ebere oge ha asị na afọ ya onye nke asị na ya afọ ya n'azụ na onye asị mogo so torment so ha enwere ha ṅụrụ ọdụ mmiri towu ibudo na because onye asị na ya afọ onye asị mogo fear have been there what they are experiencing since that 6 months nna nwoke adị wee nwụ tinyere mgbe ndị amị beziri mgbe a wee ka asị oke na ha ga-abịa ka enye befitting burial aka kwa ụbọchị ahụ ndị amị bịakwa ya etu ndị amị si akwa mee machin gbaa egbe agha na-agba immediately emechara datin tụmapụta kwụsị epụta ifu na obi emego gịnị obi ya erugo ala o nwere ihe a na-akpọ earthbound na mmadụ nwụrụ mana ọ nọrọ na ndokwa ịghọtara ya ihe nji ekwu ya na ụfọdụ ihe na-eme na families a na-achọgharị dibịa na-achọ spiritualist nna fa nwere ike nwụọ na-apụta maka ihe na o nwere ihe unu mere ma ọ na o nwere ihe merenụ obi eji wee katọ n'ụwa ọ dị ihe a na-akpọ earthbound ọ bụrụ ebe o kwesịrị ịnọ o kwesịrị ịnọ na ana mmụọ o ruo na ana mmụọ decide affect ya ọ bụ ọnya ka ndị ụka na-akpọ ịpas judgment na-ekpe mmadụ ikpe mana onye ndị Igbo na-akpọ ihe nọ na ana mmụọ o ruo na ana mmụọ anwa ndị ichie ekpee ya ikpe ọ bụrụ na ọ ka nwere opportunity ịbịa n'ụwa ọzọ o reincarnate back ọgwa ndị the final judgment ya o face the judgment na ọ bụrụ na the judgment ya bụ na ọ ga-esonye n'otu ndị ichie ọ bụrụ onye ichie ọgwa na judgment ya bụ na ọ ga-face the total annihilation akpọrọ ọnwụ nke ugboro na ọnwụ ebighị ebi as his name will be expunged from the book of life. That is the highest thing that can happen to any human spirit. Now mana ọ bụrụ na onye anwa dị earthbound bụ na ọ narọ n'otu ndị mmụọ na ọka nwere ihe serious attachment ọka nwere na this world of the living about earth. Therefore, as long as o remain ebe on earth, ihe ọ pụtara na ọ dị uncomfortable. And because not the uncomfortable, you will not be able to join the world of the spirits. Therefore, what I can say that so as long as all remain na the earth, abụrụ ebe o kwesịrị ịnọ ụnụ nwa na onwe unu relative ya eketa ihe to avoid iketa ihe to avoid ịda na-akwụgharị na be dibia na be spiritualist na-achọ solution for nwanne ụlọ ahụ ka na-apụta after ka ọnwụ. Then to avoid that ịma na ị ga-agba mbọ fụ na imere ihe ị kwesịrị ime. So ihe na-akọwara gị na onye amịa mgbọsị agha abịa mechagharịa machin parade merie ihe ọchịchị obi ya ọ kwụsị ịpụta the family ṅụrụ mmiri wee tọwudu n'ala nyanwa na onwe ezuo ike family members ezuo ike. So ka m kwụsị ebe a ihe ị ga-aghọta isiokwu m ọ bụrụ na onye nke gị kwuru etu a ga-esikwu ya ma ọ bụrụ na o bicha ndị ya nwanne mee ya etu anwa. Ọ bụrụ na onye sịrịsị nye ya ọ bụrụ na saịdị be anyị ebe anyị na-enyi onye nwụrụ anwụ bụ ọ bụrụ na nna nwe ụlọ a na-enyi nna nwe ụlọ n'ilo n'isi nwunye ya ya ezesi enyi anyị n'ụlọ ya ya eme uwe enyi ya onye anwa isi ya ga-abata n'ụlọ ụkwụ ya adị n'ilo ọkwụrụ ọtọ nọrọ ọgwụ na ọkwụ ọtọ fụ na isi ọkwụ ọtọ mana anyị eniwe ya eniwe ebe bụ isi ya ga-abata n'ụlọ ụkwụ ya adị awụsa ndị aka esi enyi mmadụ n'ala Igbo ọ bụrụ na nwoke nie n'isi nwunye ya so etu aka esi enyi onye nwe ụlọ nna nwe ụlọ ya ọgwụkwa nna onye nwe nwunye onye die nwunye n'idebe ya n'akụkụ ebe enyiri di ya ọ bụ na space dị ebe ahụ. Mana gịnị ka m na-achọ ịkọwa ka ịghọta ya etu esi eme n'ala Igbo. Ọ ngwara sọ mpaghara Igbo na-esi na ya na-enyi n'ụlọ ya so nwere mpaghara vidiyo ala Igbo bụ na ha na-egbuwa ụlọ nye onye nkefa n'ime ụlọ ha nwere so many reasons ha ji eme ya ha nwere so many reasons ụfọdụ nwere ike si na ọka mmiri gara ịda amụ ya and whatever mana nkụ dị na mba na-eghere mba nne anyway ịmara ka ndị be unu si eme si etu a mee unless na onye nche nwụrụ anwụ okwuru ada otherwise mana ihe na-eche ikwu wepụ aka enwe n'ofe maka na o yiri aka mmadụ esi na aka ije kwughasịa the wish of the departed spirit. Ka m kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ị chọrọ agbara gị afa mmiri emi send alụ meseji na WhatsApp 0813 82 43 871. I repeat 0813 82 43 871. Ka ọ dịkwa n'oge awa nke eziokwu echi niile n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile
agawa m ọfọ n'isi nwoke na isi nwaanyị ndị niile na-anụ olu m ndị ga-enelecha meseji a tụsara ya ndị ọzọ. Asị nke unu na-eme nke a ka Chukwu Okike pụrụ ime ihe niile gosi unu. Agụkwazie m ọfọ n'isi ndị niile sonyere anyị na-aja ọnwa Nọvemba, na-aga ọfọ n'isi ndị Children of the Temple and the Friends of the Temple. Asị na akakaka ahịa mụ na jiji ahịa mụ ụnụ. Asị m na osisi fụrụ ụnụ na-atụ ufere amapụsiri ọnụ kama ya si n'ukwu pụọ ya. Asị m onye sị na ụnụ ga-adị mma na onye a ga-adị mma, mana onye sị na ụnụ ama adị mma na onye a ama nnata mma tiri ụwa agwụ. Asị m onye sị ka o jere ụnụ aja ije oje onye jeru na osi ọnwụ na ọ ejeru ya nwụrụ n'ụzọ. Asị m nwoke ọbụla sịrị ihe ọma meere ụnụ ka okpuru ruo ụnụ aka, ya dịrị ya mma. Onye ọbụla sị na ihe ọma ahụ na-ahịa eru ụnụ aka, ọnwụ na-egbu ajọ mmadụ bụ onye ahụ. Na-asịkwazi ajọ mmụọ ọbụla sịrị na okwu na-ama eru ụnụ aka, ọnwụ na ihe na-eme ajọ mmụọ mee mmụọ ahụ. Asị m na ụnụ ga-ejere obodo na ụnụ anara obodo. Asị m na ụnụ adịkwazi ka echi na maka na echi adịghị agwụ agwụ. Asị m ihe unu ga-eri bịa ihe eri unu abịakwana. Asị m na ụbọchị ihe na-agụ okporo ụzọ na ụkwụ ama apụghị na ama ọ pụgoro ụlọ ama na ụnụ ga-ejecha na maka na ọkụ na na-ejecha na-akpacha na aja ofe ma na-abụ onye nwunye. Asị m na ihe ọma ya emere ụnụ. Asị m na ụnụ ga-adị ka echi na echi adịghị agwụ agwụ. Asị m ihe ọma dị nne ya dara ọdịnala ọdịnala ya pụrụ ụlọ ome ụwa were anya ha wee fụ. Asị m onye si ihe unu ji wee nọrọ ụnụ anọgbu onye a na ndụ, onye si ihe unu ji wee dịrị ụnụ adịgbu onye a na ndụ maka na ejiri ọnwa adịbe eme mgbọrọgwụ. Asị m na ọmaka ya emere ụnụ. Asị m Chukwu Okike pụrụ ime ihe niile ya gọzie ndị na-agọzi ụnụ ọkwụrụ ndị na-ekwuru ụnụ. Ise ka ọ dịkwanụ n'oge agba nke eziokwu echi niile. Daalụnụ ndị enyi m metara onwe m ndị nọ na soshal midia. Ọ bụrụzie na onwe special message ị chọrọ isendịrị m na my personal WhatsApp. My personal WhatsApp number bụ only message ka ị ga-esendị na ya 08056737672. I repeat 08057837672. Ya gazie. Daalụnụ.